Odima Aika no kwani mmemme. Good morning Anambra dịka anyị si mekunu mata na mbụ na anyị ga-ewetalu n'ọkpụrụkpụ okwu anyị ga-eji n'ole n'ụtụtụ a. Owebulia anyị abịago anyị ji isiokwu nke na-asị ichekwa akụrụngwa gọọmenti. Ichekwa akụrụngwa gọọmenti. N'ụtụtụ a ọ ga-adị mkpa ka anyị ghọta ma o nwere mkpa ọ dị na mụ na gị nyere aka ichekwa akụrụngwa gọọmenti. Anyị ga-aghọtakwu ndị bụ gọọmenti anwa na akụrụngwa ha nwere na gburugburu anyị. Anyị nwere ndị ọbịa sonyegolo anyị n'ụtụtụ a. Aha ha bụ onye mbụ anyị nwere n'ebe a bụ Injinia Dike Ndulue. Injinia Dike Ndulue abụbụgo permanent secretary na ministry na-afụ maka ọlụ. Ọbụbụgokwa permanent secretary na ministry na-afụ maka mgbasa ozi n'ime obodo anyị bụ Anambra. Injinia anyị na-asị gị nnọọ rinne n'ụtụtụ a. Ndị na-ege anyị ntị nnọọ gee ntị ọfụma. Ọdịmma anyị nwekwazili Elder Eloka Okafor bụ State Program Manager the Community Empowerment Network Anambra ka a na-akpọ n'Ịchafụ Komen. Elder Eloka Okafor akpọghị Elder mana agbara mma ịbụkwa Elder. N'ime anyị kene m. Ọ dị mma biko bịazie nso na igwe okwu gị n'ụtụtụ a na-ekwu akala dị na ya maka na ị ga-eso anyị taa ka anyị wee ghọta ihe a na-eme ọfụma mara ebe anyị ga-esi wee tụnye ọnụ. Ọ dị mma ka mbido n'ebe nọ injinia ka ọ ga-aka mma ka anyị ghọta kene ihe bụ gọọmenti a na-ekwu okwu ya na akụrụngwa ha nwegasịrị. Gọọmenti dịka esi ekwu n'Igbo bụ mmadụ niile, onye ọbụla bụ nwa afọ obodo so na gọọmenti na ọka makazi ebe ọ nọ. Abịazie na gọọmenti a enwe ndị na-achịnụ, enwe ndị na-emebi iwu, enwe ndị a na-achị achị. Ya na ife metụta na ofu n'ime otu ndị a metụta gọọmenti. Then ife gbasara akụrụngwa ịna-ele anya na gburugburu ebe ị nọ na gọọmenti, ife gọọmenti tinye nọkwa ebe a. Onwe onye ya nọ n'ime ọfịa na-asị na nwere ife gọọmenti na nwere gọọmenti n'ebe a mana o ji selfon n'aka. Ọ gọọmenti mere na selfon ahụ o ji n'aka na onwe ike iji wee lụọ ọlụ. Ụzọ o si ababi apụta eje obodo ọzọ ọ gọọmenti nyere. Ọkụ eletrik na-enwu enwu ọ gọọmenti nyere. Ọ bụla onye nọ n'ebe enwe mmiri borehole maọbụ mmiri gọọmenti razi arụnwu anya oje ụlọọgwụ a na ndị na-alụ n'ime bụ gọọmenti tinyelfa. Ọ bụ na onwe onye mebi ivi oje kpọọ polisi ọ gọọmenti. Ọ dị mma ịma ihe m ji wee bụrụ ụzọ si ka anyị ghọta kene ihe bụ gọọmenti a bụ n'ọtụtụ oge ọ dị ka a ga-asị gọọmenti asị na ọha ndị na-achị achị. Onye ka njiji onye bajuru ọtụtụ oge kwa na efu mmadụ nwere ike efu ihe ka ọ na-emebi na ngazi ya ọgba nkịtị si maka na ọ bụrụ onye nwanwe na gọọmenti. Onye ka nji wee bụrụ ụzọ si ka anyị ghọta kene ndị bụ gọọmenti anwa na ihe ha ndị akụrụngwa ha anwa ha nwegasị. Ngwa Eloka biko ọ ga-adịkwa mma ka ịbata kịta ka inyere anyị aka dịka o si wee kwu enwegasịrị akụrụngwa anyị kwesịrị ichekwa dịka ndị a na-achị achị. Ekenela anyị aka n'akụkụ a ka ịtụnyekwu ọnụ ụfọdụ akụrụngwa ahụ gbara anyị gburugburu. Okay, daalụ. Injinia emetụgo ụfọdụ akụrụngwa metụghị aka mgbe ọ na-ekwu okwu. Ndị nke nchọkwu ka mmetụkwa aka na ya bụ na okwu maka ụzọ, okporo ụzọ ezi oyibo dịka ndị be anyị si akpụ ya. Enwekwalụ n'ezi oyibo enwekwalụ nke a na-akpọ ọwa ide mmiri. Onye n'oyibo ọwụlụ drainage ọ gota ebe mmiri si aga. Nke a sokwa n'akụrụngwa gọọmenti nyere anyị. Ebe ọkwasị ya ịbịa n'ụlọ ọrụ dị iche iche gọọmenti nwere nwekwa akụrụngwa ndị ọzọ dị iche iche ma ụgbọala ma ụlọ ọrụ
ma ọ bụkwụdo ebe a na-ekpofu ahịhịa gọọmenti wepụtagasịrị ka a na-ekponye ahịhịa ebe ahụ ọkwa akụrụngwa gọọmenti ka ọ bụ. Mana achọrọ m ka m tinyekwuo ọnụ, a na-ekwu gọọmenti a, gọọmenti abụrụ sọ ndị na-achị achị, gọvanọ anyị maọbụ ndị omebe iwu maọbụ ndị ọkaiwu, ndị a na-achịkwu achị bụ anyị nwa sokwu wee wụrụ gọọmenti. Eji wee ghọta ife m na-ekwu ọfụma bụ na ọ bụ na onye na-achị steeti anyị tata, na ọ bụ na anyị nwa mụ na gị na-ege m ntị, ọ bụ na anyị atụnyerere ya aka, ọ gara abụ gọvanọ. Mgbe ọzọ gọvanọ anyị ọ bụrụ sọ ọtụ nyanwa zọrọ, mana ndị Anambra gbakọtara aka ọnụ si na ọnyanwa ka ha chọrọ wee tinyere ya aka. So ifu ka iso mụ na gị wee sokwu wee wụrụ gọọmenti. Ndị nke na-eme iwu ofu aka nwakwa, ọ bụrụ na anyị ebinyere aka abụrịgazi ebe a ndụ nke ya abata ya abata ma ya baa n'ọnwa na-abịa abịa etinye ndị ọfụ. Ndị nke anyị si fe eje na nwere onye ga-eso wee je, ọ ndị nke anyị si fa jebe bụ ife ga-eje. Tụọ na iji chịkọta okwu m na ndị a na-achị achị sokwu wụrụ gọọmenti, maka na anyị nwanyere ndị na-anọ ikike ha ji echebe anyị, maka na anyị niile ama ndị na-achị n'ofu mgbe. Ọ dị mma, injinia, ka anyị bịa n'ebe ị nọ. Akụrụngwa gọọmenti anyị na-ekwu maka ya, anyị ma na gọọmenti na-alụ ya, mana ego eji alụ ya na-esi na ma otu isi ndị amaala, ya bụ ndị a na-achị achị na-atụtasị ewele alụsi okporo ụzọ, lụọ gọta, lụọ ọkụ, tinyesie ihe niile ka ọ wee dịlụ ma ndị nọ n'ọchịchị ma ndị a na-achị achị mma. Mana anyị nezi anya anyị afụ na ụfọdụ ndị a na-achị achị na-afụ ife ndị a ka ife ya emebi ịjụ afọ asị ọkwali nke gọọmenti, ọkwali nke alụ na emebie ife alụkwa ọzọkwa ego bụ ego gọọmenti. Kedu ihe butere ka ihe mere na ụmụ be anyị maọbụ ndị Igbo ma ka isi ndị Igbo, maka na ọ na-ana Igbo ka anyị nọ ji nwee that kind of mindset ifu na ihe na-abụrụ nọ nke gọọmenti na ihe nwere ike imebinwu na gọọmenti abịakwa luchi ya. Well, ị na-anya ifu na-aghọtala ife ndị osi na-aghọtala bụ maka na ọtụtụ ada ajụ onwe fa ajụjụ, ọ gịnị kpata na arụ na-abụọ gara aga ma rịtọ gara aga na ụtụ isi bụ ego onye dị etu a, ụtụ na tax bụ ego onye dị etu a, kezi ka o si wee mee o welie na-arọ nwa ụtụ osi wee tinye ego. Ife ndị osi na ife meta bụ maka na ife ndị mmadụ mebi na-eme gọọmenti bịakwa kama fa ya alụ nke ọfụ fa anachi ya ije dozi nke alụbu alụ fa alụle nke ọfụ iji wee rapụ ikili ụkwụfa na mgbe dị etu a n'ọfachi nya abịazịa kebe esi weta ego a ọkwa anyị nwa mebilie ka a ya anatakwanya bụ ego wee dozie nya bụ ife. Nya na ọ bụrụ na ndị be anyị ya aghọta, fa ya aghọta na ka nweke n'elu ụzọ alụa kilomita 10 arọwa arọ ọzọ o kwesịrị na-enwekwe kelụa kilomita 10 ọzọ, mana ewelu nke eji welu nke arọ ọbọ wee lụọ nke alụbugo alụ ifu na anyị ka n'ebe anyị nọ. Ya na ọ aghọtala ọ na-aka njọ dịka anyị si wee kwu na anyị Igbo ka anyị nọ. Ndị ọ na-alụkarị ọkụ n'obi imebi ife abụrụ ndị Anambra. Ife nji okwu etu a bụ maka na alụgo m n'ụlọ ọrụ works na ọrụ ọra wee chọpụta na ịlụọ ụzọ ọfụma, tinye ọgwa mmiri, tinyesia ya ife eji edozi ụzọ ka ụzọ dị ka obodo oyibo, ịfụ ndị ebu ụzọ wee kwatuo ọkụ etinye n'okporo ụzọ, ichekie statistics ịfụ na ọtụtụ n'ime fabụọ dị ndị ebe a ọ dị ka ya sị nọ ka anyị mebie nke unu ka nke anyị wee ka mma, ka ebe unu ji ọkụ eje, ka ebe unu ji flyover eje, ka ebe unu ji briji eje. Ọ dị mma na ịga n'iru, achọrọ m ka imetụgasị aka ụfọdụ omume dị iche iche ndị mmadụ ji eme nya ụmụ amaala na-eme
iji wee mebi ihe a gọọmenti lụ ikwugo okwu ịkwatu ọkụ kedu otu ụmụ amaala nwere ike isi wee mee n'okporo ụzọ a na-alụ na o nwere ike asị na ha mebiri kedu ụdị omume ha ga na-emegasị ebe a ga-egosi na ha na-emebi ihe mgbe m nọ na works sorry I have to make that reference o nwere campaign anyị bulu campaign a bụ onye su n'ọkụ n'enu kolota ọ bụ na ị na-achụ arọ bụ na ị na-protest ị na-alụrụ ndị kwe ma ndị ekweghị ibulu taya jee n'azụ be emunye ọkụ emenya na kota maka isuru anụ ọkụ na kota arọ na-abụ ịpụta ifu oyele dị ebe a ọ gbalie maka moto ya gbu ya n'elu ọ gbalizie mmiri esi ebe a baa n'okpuru kota ofu mgbe arọ ebe dịda agbalie and ụzọ ka njọ na-alụrụ ya alụ kata ma na-alụ ụnya o wee mebie nke a bụla ụfọdụ ebulu ahịfịa ma nke azapụta n'ụlọ ma flawa egbuka ma ọsịa ma ọsịra bulu ojewu bịachie ọwa mmiri bịazịa omegịnị ọ rapụ ọwa mmiri etinye gbagota n'elu anyị mgbe mmiri bido dọba na kota ịma na-akpụ ya naịlọn ọ ya bụzi naịlọn mmebi ụzọ ebidogokwa nke ọzọ ife dịka ịnị paịpụ mmiri ma ọ paịpụ ife ọbụla ụfọdụ na-aga dị nnọọ kafasị na fa na-eche ka unu lụsịa ụzọ a unu lụsịrị anya ngwa ngwa unu lụsịrị ya fa egbuwe anya tinye paịpụ mee ọtụtụ oge ije nene ifu na paịpụ ọ nwere mmiri ogbu eje ike na-alụkata gị ofu onye si mba sirapụzia eme gị na-ekpochi anya ji rapụ etu a ịgbazia moto pụta ebe anyị n'ụgwagam ka abụlụ maka so efugo maka isu ọkụ mmiri na igbuwa ụzọ nke ọzọkwa bụlụ na road furniture ife anyị na-akpọ road furniture dịka the cat eyes a na-etinye n'etiti ụzọ na-aga na-agba n'aṅasị ọ na-egosi ọkụ ụfọdụ na-aga bulu moto na-alị ya enu na-agụ ọnụ ya ya bido ebe a lụọ Ọnịcha na-akụrifa ncha niile wee na-agbada ịtụmadị na old road ebe ọ dị ụmụ road signs a children crossing or bumps and things like that ụfọdụ ya sị na pan a ojegbukal the pole welie eme ifesọ ya ọ dị mma anyị ga-alọghachi biko nụ ọ bụ na ibido kịta sonyebe anyị na-enebanye anya n'isiokwu nke na-ekwu ụmụ amaala na nchekwaba akụrụngwa gọọmenti nke gbara anyị gburugburu ọ bụ na anyị naghachite anyị ga-ene anya na mkpa ọ dị rinne ka mụ na gị wee sonye na ichekwa akụrụngwa nke gọọmenti nwere ka anyị gbatụnụ dị mfu ka ndị mmadụ si wee fụ isiokwu a anyị na-enebanye anya anyị na-anọghachi gọọmenti nyere anyị bụ maka ọdịmma ndị ime obodo anyị kwesịrị ka anyị na-enebanyeli anya bido na etu etinyere ọkụ latrik anyị enodi anya gbaa mbọ hụ na anara afịọkapịa ma ọ moto bịa usu onye ma ọ bụ ndị mmadụ ejevịọkalị ya n'ori o kwesịrị etu ahụ etiechele n'ime obodo enwe ndị nche ga na-enodi anya onwe iwe otu elie mperi abịa rịpọtụ ọlaeze na-achị obodo na iwe detu a na ndị ọmmebilie n'ebe ndị gọọmenti tielie n'ọdụrọ mma etu esi wee nọkọdị anya bụ inweta ndị dịkwa ndị nwere ike ịconvince people na the community ndị dị strong nwere ike dị reliable enwere ike tụkwasị obi kwesị ntụkwasị obi gọọmenti ewelu those things ya gasị nye ha n'aka ka ha take care of them ha involve the community by using the active people the influential people na the community. Nke mbụ bụ na security mbụ nche obodo ahụ kwesịrị ka enyefe ife kwesịrị ka enyefe ka ọ na-arụ ọrụ maka ịgbasara ọrụ obodo because na fa nyefe ife kwesịrị ka enyefe then ife bụ na gọọmenti lụrụ echekwa onye ọfụma mana ọ bụla nyefere ndị ahụ because na oge from obodo anyị n'ime obodo bido ife dị na gọọmenti ụlọ na-echekwa ọfụma
mana gọọmenti kwesịrị enye ife kwesịrị enyefa ka ọ na-esekwa ndị ọrụ mana ọ bụ na enyere fa ọ bụrụ na ife ọ bụ na gọọmenti elu emesi nwe ike nke na-esu ọkụ ndị ochi bịa fabulu nke kpakọrọ ma zinc a ga-etinye ndị na-enekwata ihe ndị a anya nye ha nkwado pụrụ iche ọ bụrụ itinyere anyị ihe dị ka ihe na-enye anyị igwe ọkụ ịrapụ ya ndị ori bịa fa na-atọrịsị ya ihe echekwa ndị ga na-echekwa ọ ga-awụ ọnwụ na ihe dị otu adị ha enwenwu ume wee chụ ndị dị otu a n'ihi na e nwere ndị ọjọọ n'obodo edora gọọmenti bụ ịgba mbọ na-apụ na ha na-ewetagasịrị anyị ibe ga-eme ka mmadụ na-adị ndụ nke ọma na-aga n'iru na mmepe dịka ha na-eme mana nchekwabie dụkwara anyị nwazi ndị emere ihe anwa anyị na onwe anyị emere ife na ọ bụrụ na gọọmenti bịara fụ na ebe mmadụ bi wee gbapuo mmiri ka ndị nọ ebe a wee nwee ike na-enwe mmiri ọṅụṅụ na mmiri paji egbo mkpapa n'ụzọ dị iche iche ọkwa ndị nọ n'ogbe anwa ka ọ dọrọ ị na-echekwebe mmiri gọọmenti ama nsizi n'ebe fa na wee bịa na-echekwebe mmiri ọ dị mma ya afụgo otu ndị mmadụ si wee ghọta ya bụ isiokwu eldelo ka mara ma o nwere ihe ịghọta na ihe ndị mmadụ kwụ ka ikwutuke n'okwu ya tutu anyị wee gaba n'ihe ndị ọzọ ofu okwu ahụ ka aka ji n'aka ife ya kọwalụ maka nchekwa ihe gọọmenti nwe na ife ọra na eze nwe because ọ bụrụ ọsọ gọọmenti anyị ekwekọrịtago na gọọmenti na anyị niile so wee ụkwụ olu gọọmenti mana o nwere ife ofu onye n'ime fa kwuru metụta m mgbe ụfọdụ onwe ife gọọmenti na-achọ ịlụ n'obodo ọ ga-amagbu onwe ya ọ bụ na ha ya akaba arụ mee ka ndị obodo anwa sonye n'ihe gọọmenti chọrọ ịlụ na befa ka fa malụ maka ya site na mbido wee lụọ na njedebe ife dịka gọọmenti chọrọ kịta anyị wara n'obodo ka e wee lụọ onye ụlọ ma ọ lụọ onye mebi ụlọ ọrụ gọọmenti ọ bụ na onwe ka esi wee were ọ bụrụ na onwe ife a ga-enye ndị a na-alụ onye bụ ana akaba arụfụ na enyefe ya mee ya megbu onye mma a ga-akwụ nke ndị oyibo na-akpọ compensation na ego iti aka n'obi agba mbọ fụ na ndị a na-enye ya ego iti aka n'obi bụ ndị kwesịrịnụ na enyere ya ka o luo ofe aka ka ọ ga-abụ mgbe a ga na-alụzi ife a gọọmenti chi maka ya wee were a na-anwa obodo nwa obi aṅụrị isokwu wee jee fụ na ya bụ ife a na-alụ na a na-eneti ya anya maka na ọ bụ na imere ya n'ọfụ ị ga-afụkwa na ọwụ na a na-alụ ya bụ ife na ndị obodo ahụ okwu ka iso jee mebie ihe a gọọmenti na-alụ na-agbanyekwa na ego anyị niile feje mebie ya n'igosi na iji gosi iwe dị ha nara ọ dị mma elda ị na-anya nke bụ eziokwu abịa na ịma abịa sị na enwere ụlọ ọrụ ndị gọọmenti mana ọtụtụ oge bịakwa n'ụlọ ọrụ ndị gọọmenti anwa ife ihe dịka ụgbọala dịka ikpọbụla afa na mbụ na ofu ihe bụ nkụrụngwa ndị gọọmenti ọ dịka ịfụcha ụgbọala mebichara emebi dọlụcha na-emebicha na-adapụcha ọtụtụ oge nwere ike ilekọta ya dịka gị nwa na-alụ na-asị ọkwa na ya ebunye gị ofu ka ije dozie o wee bụli amara m kedu mkpa ọ dị na anyị bụ ndị ụmụ amaala so tinye aka n'ichekwa akụrụngwa gọọmenti ọ dị mkpa rinne ọ dị mkpa nke ikwuru ikpeazụ a nke anwa ọ na-adị mwute rinne ịbịa n'ụlọ ọrụ bụ ụlọ ọrụ gọọmenti ndị ife ọzọ nchekwa itinye na ya bụ na ọkọtọ n'ime anyị ndị nke nọ na gọọmenti na onwe ya na-afụta gọọmenti dịka anụ enyi a na-afụta gọọmenti na gọọmenti bụ eribe agwụ ego gọọmenti anaghị agwụ na anụ enyi ka ọ bụ na ọ bụrụ nke nna gị o nwere mgbe anyị dị ụmụazị o nwere egwu a na-agụba mgbe ahụ na ọ na-azụ isi ka ọ dị na ọ dapụ ịgbakọta ya azụ na-ejewe and nke bụ eziokwu bụ na ọnyanwa bụ ele echiche akọtọ n'ime ndị be anyị na-arụ na gọọmenti sikwa edu so o mezie ife dịka ụgbọala na gọọmenti ji alụ ọrụ o nwere ike nwe mgbe ụfọdụ ọ bụrụ nwebele ife ga-emebi n'ime ya arapịa ụmụlụ ebe anwa ikekwa ọ bụrụ isi batrị mebi mgbe a ga-eji sugide oyibo degide ogologo akwụkwọ dị na ya nke anwa nke osi na batrị baa na injin osi na injin baa na gearbox nke anwa na bụkwara ndị abụnye ndị mmadụ ka ha bụrụ naba ka ọ baalụfe uru agara eme ya lekwuo na ya ọ bụ na a ga-ele ya ele onwe ndị ife dị ka ndị embasi asị onwe ife ha na-aga emebe asị na ọkshọn anọkọta ọrụ ike ọ bụ na kọmputa fa ji alụ ọrụ
ma tebụl fa ji alụ ọrụ na fa achọbago igo nke ọfụ ọ na omebego ochie fa ebupụta ya kpọọ ndị mmadụ sifa bịa kwa enye ọnụ onye gie ka elebịa nke anwa ịfụ na nke anwa ọ narọ n'iyi fewekwala ego eti na ma wale mee ife ọzọ ọ bụrụ na gọọmenti ga na-eme ife dịkwa otu a atụmatụ na steeti ọ ga-agba mbụ onwe ya ọnwa ụmụ akụrụngwa gọọmenti ji alụ ọrụ n'ọfịs n'ụlọ ọrụ gọọmenti onwe nke mebibe ma ọ chọba imebi nta ma a ga-arapịa ka ọ naa n'iyi maka na gọọmenti bụ anụ enyi ebupụta ya kpọọ ndị mmadụ si ndị mmadụ golu ọ bụgodị n'ọnụ ife na udene ji ekwu ozu ọ ka mmasị weli ya si lebi otu ahụ nta ma ọ ga-ana n'iyi maka na mgbe ụfọdụ ị na-ije ịba kịta gọọmenti ọfịs ụfọdụ ma oche eji lụọ ọrụ ma nke onye oyibo na-akpọ filing cabinet ma ọta na imoloko arapịa dọmpụ ọnya nke ahụ eje mechie onwe ike were emechie ofu ọnụ ụlọ ọrụ gọọmenti mechie gbachie rumu nke ahụ nwere ife a ga-eji ya na ma bụrụ ngwongwo na ngwongwo bupụtakwana ya leele babụ ọ bụrụ na a ga-esukwanye oke bupụta ya suo onye ọkụ so ana m echekwa na anyị ga-agbanwekwa otu anyị si eche echiche ọ dị mma ka arịaba ịnọ elda ka anyị pụkene na ife eji alụgasị ọrụ n'ọfịs dị iche iche ebe gọọmenti dị anyị na-anya ụfọdụ ihe a akụrụngwa gọọmenti lụgasịrị n'obodo dị iche iche ma ụzọ ma gọta ma ọkụ ma ihe niile na-emebi mgbe ụfọdụ ọ na-abụ ụfọdụ ma ndị na-abụ mmiri na-ezo ya ebula afịa jawunye na gọta ma ndị na-echenyesi ike eme ife anyụnsị n'ime gọta dịgasị iche iche ihe ndị a ụfọdụ a na-eme anyị na-afụ ha ọ bụrụ n'abalị ka eji eme na-eme n'anya isi ajụjụ m wee bụrụ kedu ihe bụ ọlụ ndị ọlụ nchekwa ya bụ security agencies n'ebe inyere aka fụ na ụmụ amaala chekwalụ akụrụngwa gọọmenti dị iche iche ife ya aghọta na dịka nsi wekwu na mbụ ebe uche anyị jedebe na nghọta ife bụ gọọmenti nke mbụ na mbụ ọ bụkwa ibuni gọọmenti nọkịta kalie enu kama na ị na-anya ịfụ na akafa ji aga kịta bụ aka a na-echeta nụrụ ha bido ya o domanya na gọọmenti ndị ọzọ ya eghomi ya ịbịa n'obodo chọọ ịlụ ife ma ịlụlụfe ọlụ iju afa kedu ife unu chọọ fe ejila akafa wepụta ife fa chọọ site n'etu a fa ya ekwusịrị ọjọọ mebie nke ọzọ bụ na gọọmenti kwa na ife a dị na-alụ n'obodo ọbụla nọ ndị obodo a ka ọ dị n'aka ichekwa bịa igbobidie ka ndị ori ma ndị ama ma ndị mmebi dị eje na mebie ịfụ na enyego ndị obodo chalenji nya ntụziaka na o mebie n'ọfa ka ama o wee mezie ọtụtụ obodo wee tinye ndị vigilante ịbịazi ebe enwere ụmụ ife a na-aga na-emebi dịka transfọma 1, 2, 3 onye vigilante agafee fa wee na-eme ya o nwere obodo mmalụ kụlụ egigose na ọgbọ ọbụla esulu ọkụ dịka taya n'elu kota na ọgbọ a ya kwụ ego onye dị etu a o site na taya ọ na-esulu ọkụ o wee mezie afọ onye bụ taya aga a na-esi ya ka ama ma oje ntụfu ka oje ka isu ọkụ nke a wee bee ụzọ alụlụfa ya na ndị ọzọ mgbe a ịga kịta ụzọfa ka dịkwa mma ka dị mma maka kafa na-ekwu nke taya kafa na-ekwu maka ọwa mmiri ya na ọ dịla obodo ọ bụ nọọ egwu nche bụ nọọ ịranye n'aka onye ọ dị bie ma ọ n'akụkụ bie ma ndị ọ dị n'ogbefa ịranye n'aka ndị ọ dị n'ogbefa fasi etu a na-eme ịma na anyị ekute ume n'ebe vandalization of government projects dị or properties then abịakwa na nke ụlọ ọrụ gọọmenti ma ọ bụrụ so na gọọmenti ka ọ dị dịkwa in the private sector ife anaghị eyuzuzi ndị be anyị enwero maintenance culture nke mbụ na mbụ bụ na dịka o si wekwu bụ nwanne m nwoke
na ejili maka ofu boat apaki ụgbọala onye nwere maintenance culture ya na gọọmenti ya agba mbọ n'ezie anya ọfụma ị na-egota moto ntu gọọmenti si ego na-ege na nnukwu ị na-atụ alo mekaniki ya na-etinye anya ka ọ bụrụ part of the bargain ka ọ ghara ebe ọ gbaa 1 kilomita or 2 kilometers apaki anya ụfọdụ na-apaki a nwekwara ulterior motives mana ndị nke a dịbagodu n'ife anyị na-ekwu bụ nke afụrụ anya then ọ bụrụ part of the buying process. Biko ọ bụrụ na ibido sonyebe anyị kịta anyị nwere akala dị na onyonyo gị ka ị wee nwee ike wee tụnye otu nke gị ọ bụ na ịkpọ igwe anyị ihe iche n'isi okwu anyị na-enebanye anya ị ga-afụkwazi akara nke eji edete okwu na WhatsApp nke a ka ị ga-eji wee debanye okwu na WhatsApp kịta ka o si wee onwebugo mgbe anyị kwu maka ihe gọọmenti na-alụgasị n'ime obodo maka anyị ma na o nwere ikwulu okwu na ọ dị mkpa ka gọọmenti mee ka ndị obodo malụ na mbụ mana o nwekwara ihe gọọmenti mere ọdịnsa o nyechala obodo niile ego si ndị ọbụla unu mara ihe dị unu mma dịka ị na-anya ebe a kịta efu nke ndị ọkụzụ lụrụ ha kpọrọ ya metron quarters ifụkwanekwa ọkụ nke a bụ ọkụ ọ na-abụ anyị nwa na-agba ụzọ abịa ọrụ ị na-abịa ya amadị na ọ na-abalị ka ị na-agba iche na chi ofufo nekwazi nke ndị anakụ lụrụ bụ open market stores ma nke ha dozichara edozi na ihe ndị ọzọ gasị alụgasị na akụkụ obodo dị iche iche amarọ m otu a gọọmenti merụ nke ọ dịghị ka na ndị obodo dị otu a ama nlụrụ ntutu taa na ọ bụ na onye bịa nso imebi ihe a gọọmenti lụrụ na ha ga-emeju ya afọ elda ka ị bịa n'ebe ị nọ ana m eche na obodo ọbụla ga gọọmenti nyelu akatamkpo nyawa ego ihe na ihe ọbụla ha ji alụ na fa ga-enepụta ya ha ga-enodi ya anya ọ ya bụ ebumnobi m maka na ihe ha ji ego fa wee lụ bụ fanwaji aka fa chepụta ya ife mme na gọọmenti nyefe ego fanwa chepụtara ya enwekwa m nkwenye na ha kwekọrịta n'onwe fa wee kwuo nọ ife a ka a ga-alụ so na ọ bụ na ha kwekọrịta n'onwe fa kwuo nọ ife a ka a ga-alụ ebumnobi bụ na ha lụchaa ya na fa ga-ejikọtakwa aka ọnụ dịka obodo na-enete ya anya fụ na onwero ndị na-eje emebi ya ma ndị na-akpa alụ iji mebie ya mana adịkwa ama ụnyaahụ agafere m na urum nwere ka nsi wee gbaa ụzọ urum ahụ wee fụ nke a si nọ nke ha lụrụ ọkwa ife dịka afịa ndị urum asị nọ nke eji 20 million gọọmenti weta wee lụ mana onwere ife a na-eme ebe ahụ nke ka njọ bụ na ebe ahụ ọfịa tochisiri ya dịsịa ka ndị ala ejere ebe ahụ bili dọbasịa ngwongwo fụ nwere onye ala m fụrụ ebe a mana ịfụcha ngwongwo na ngwongwo adọbagasị n'ime ọ dịka ebe ndị ala na-abịa alalụ ebe ndị ala bi afịfị itogokwu ya ọ dịkwu ka efi a na-ejekwu ebe ahụ eje eme efe ndị ọzọ maka na mgbe m chọrọ ịba moto wee batawa ọka ebe ahụ ka m kwụ wee na-eche moto m ga-aba so nke ahụ gbaa mụgharị maka na ana m eche na ọhụụ na ha kwekọrịta na fa aka gbakwu mbọ fụ na eneta ya bụ ife afịa anya so aghọtara m nke ndị uru m ọ dị mma ịma na ọtụtụ anyị ekwugo ọtụtụ okwu ebe a gbasara nchekwa akụrụngwa gọọmenti owe na-adị m ka gasị na ọtụtụ ndị be anyị aghọtachabeghịkwanụ mkpa ọ dị ichekwa ya bụ akụrụngwa ọ bụrụ ndị obodo mepere emepe ọtụtụ ihe ndị a na-ebido n'ụmụaka na-akụzi ọtụtụ nkụzi ka ụmụazị wee ghọta na ihe a bụ ihe anyị eme kedu ụzọ ọ dị gị ka ga-esi wee kụzielu ndị be anyị ka ha wee ghọtaba maka na ndị be anyị si na-ebido taa na aka bido gboo osita dị mma na ọka dịba gboo kedu ụzọ a ga-esi wee kụziri ndị be anyị ka ha wee ghọta na ọ dịkwana mkpa na gị bụ amaala sonyelu na nchekwa akụrụngwa gọọmenti elda nke mbụ bụ na ibe n'obodo anyị bụ Naijiria ị na-anya ọfụma ị ga-afụ na anyị nwere ife a na-akpọ
ịfụnanya nye obodo anyị. Mmadụ ịfụ obodo ịfụ ala nna ya n'anya. N'agbanyeghị na ụfọdụ n'ime anyị jere akwụkwọ anyị jesi asị na ọ bụrụ na ịgụcha 4 years arọ ịnọ asị gị jee ka ijela ala nna gị ozi. So ebe ahụ ka ọ na-ebidogodi anyị afụlọ ala nna anyị n'anya, maka na mgbe ị na-ejere ala nna gị ozi ahụ ifugodi ka a ga-esi wee otu gọọmenti ga-esi wee na-eme. Ụfọdụ na-eje ahụ kampụ enwekwuru ezigbo kampụ na ebe ha na-agbakọ wee na-enyefe nkụzi bifo wee ijejere ala nna fa ozi. So nke ahụ adịgodi ndị na-edu anyị ma ndị na-achị anyị site na akparamagwa fa anaghị egosipụta na ha fụrụ obodo anyị n'anya. Adasị na nne ewu na-ata agba ụmụ ya na-enye anya n'ọnụ. So na anyị ha nwa ga-ebido n'onwe fa wee gosibe ịfụnanya wee nye obodo anyị a, mana ogogo etiti gọọmenti etiti na ogogo steeti ma ogogo nke gọọmenti ime obodo ma ọ bụ na ọ ka dị, ha ga-egosipụta ya n'onwe fa. Fanwa na-achị anya nara mgbe ụfọdụ ụgbọala anyị na-aba na kọmashal transport ma ha nwa ada abịa ụlọ ọgwụ anyị na-eje fada eji ya ebe anyị si aṅụ mmiri fada ha abịa nso bụrụ ebe a ka fanwa si aṅụ. Ifu na enwelu anyị na fa nọrọ anyị na fa kwụrụ onye ka nna nwanne gị onye ka nna achọ ka nkọwara gị na fanwa ga-ebidogodi gosipụtaba omume na-egosi ịfụ obodo a n'anya. Maka na ọ bụrụ na efe egosipụtara ya ị na-akụziri ya ndị mmadụ ọ ga-anwepụke ịghọta mana ọ ga-afịa arụ fanwe ịghọtasị. Nke a godi nke mbụ. Nke ịbụọ, yes, gọọmenti ga-agbakwa mbọ fụ na ebido na mebi na n'ụlọ akwụkwọ ndị prima na ndị kọleji wee na-ekụzikwa mkpa ọ dị ndị obodo anyị fụ obodo a n'anya. Mana n'uche nke m akụziri enu akụziri ya na ọ bụrụ na ndị na-achị anyị egosipụtara ịfụnanya nye obodo a mana okwu ọnụ mana akparamagwa ọ ga-afịakwa arụ ịkụzicha ndị mmadụ ha sị ka ha mebe ife ahụ. Ọ dị mma ka njikere ga-ajụjụ okwa n'iwe na nna ana m ekwu otu a mana ine ya anya ọfụma ọ ihe ị ga-afụ. Na ife gbasara akụrụngwa gọọmenti anyị negasị ya n'obodo dị iche iche dịka ebe enwere mmanụ onwe ndị na-akụligasị pipeline dịka ka ụzọ mmanụ si aga na ihe ndị a niile anyị ma na ụfọdụ ndị a abụrụzi ụmụazị ọbụzi ndị enwe ike isi na ịya akụzi nwulu ha decide go ha asịgo ihe a bụ ihe mmemme ị na-emegodo n'elu ha na-emela ihe ha eme. Ajụjụ m wee bụrụ ndị dị otu a kedu ka ya esi wee kwa onye kwuwara n'ebe nya kedu ihe ya eme ha aka ya kpọdebe ha ka akụzi elu ha ka onwe nke ha mee ejide ha taa ha afụ ka ndị ọzọ wee ghara inere anya wee mekwa ya ọzọ. Ịta afụfụ dị mma mana ịta afụfụ ama mgbochi anyanwụ mkpa anyị ji okwu ya. Ndị a na-akụpụsị okporo mmanụ ma ọ bụ okporo ikuku gas ị na-anya ọfụma o nwere ifefa na-ekwu na-ewute fa. O nwere ife ha na-ekwu na-ewute fa na-ekwu ya. Ịbịa n'obodo a bụ Naijiria unu ewekwa n'iwe mmezi otu a wee kwu ya. Ọ bụ na ife emeri ya ogbedajie gọọmenti etiti ama ngege ntị. So ịbịazie kịta ọ dịka ga-asị na ọ bụ na onye jiri nwayọọ wee na-ekwu si mee ife dị otu a na gọọmenti amaghị ya ntị. Mana emebezie na ogbedaji obodo nwụrụ ọkụ gọọmenti asịzi oke olololo biko kedu na ife a ga-eme. So ifu na ndị a na-akụpụsị ihe ha nwere ife ha bụ n'obi kedu ife o ji fie ha arụ gọọmenti nleba anya n'ife ndị a na-ekwu maka ya kedu ife o ji fie arụ. Ọ dị mma injinia biko ka itinye ọnụ ka anyị wee chịkọtaba ka anyị fikene ọghọm dị na ọ bụ na anyị soro dịka ụmụ amaala wee chekwaa akụrụngwa gọọmenti kedu ọghọm ma anyị bụ ndị mmadụ ma gọọmenti na-enwe. Ọghọm dị na ya rinne. Nke mbụ na mbụ we will never be developed. Anyị enwere mmepe maka ife ọya apụta bụ na kwa arọ anyị nọ ebe anyị nọ kwa arọ anyị nọ ebe anyị nọ. Nke ịbụọ bụ na ọ ya eme ndị na-abịa njem nlereanya ma ọ bụ mmụta ma ọ bụ nke ụlọ ọgwụ anyị abịarụ n'obodo anyị
maka na ọ nwere ife dị ya. Anyị esikwa ebe a na ego anyị aka dị na-enweta wee na-etinye, ọ ya emekwa gọọmenti a na-atụfu ego karịa ntụfa nwee ike ime. Nke ọzọ bụ na agụụ maka na ise adị n'ụlọ ise pụta ọpụa, agụụ ya akawe nkụ. Ụmụ basic necessities na ife dị sị mkpa, ụmụ akọrọngwa kwesị na mmadụ dị ndụ na-eku ume ya enwe, ife dịka mmiri, ụlọ, ọkụ, ụlọ ọgwụ, ụmụ ife ndị a onwere nke ya, onwegode nke dị adị ọ ya na-alụrụ ọlụ maka na ife o ji lụọ ọlụ adịrọ. Ọ dị mma biko n'ebe a ka ọ dị ka anyị ga-adọbilie na nke taa wee na-ekene Elder Eloka Okafọ maka ịbịa sonyela anyị n'ụtụtụ a. Daalụ nne Elder Eloka. Daalụ maka ịga ntị. Anyị na-ekenekwazi injinia Dike Ndulue maka isonyela anyị n'ụtụtụ a. Daalụ nne injinia. Daalụnụ. Amen. Ọ dị mma onye bụ m, anyị ga-ana afọ mbụ Chidimma Ọranwa. Daalụ nri nne n'isonyela anyị n'ihe mmemme anyị n'ụbọchị nke taa. Echi ka bụkwa ụbọchị ọzọ, soro ya na ya echi ka ọ dị. Ọ dị mma afọ mbụ na onye nwe Okoye ka ọ dị.